na o jikwa ife o jikwa igwe na mmesi ya ọpụta afa apịa m igwe bụ nwokwuru ya ma na apịa m igwe sịkwa na chi m anya that my God is alive o nwere ihe ọbụla sara ha mee my brother nwere ego ọ kwere ha ewelu ha na-alụ ma phone ma everything dị so ọ bụ God is great and moto gafa ji wee bịa and ne moto ha ji okay boss a gafa ji wee bịa ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ọrụ nchekwa obodo anapụtala otu nwa agbọghọbịa n'aka ndị omekome bụ ndị nke tọrọ ya wee banye n'ime ọhịa dịka ọ na-aga mmemme ncheta ọmụmụ otu enyi ya. Nke a mere n'obodo Abagana nke nọ n'ime okpuru ọchịchị Njikọka n'ime steeti Anambra dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwanne anyị nwaanyị ji ọnụ ya wee kwuo ka ya na ha bụ ndị ntọ si wee gaa. Dịka o siri kwuo, ọ kọwara na ọ bụ na Ọkụzụ Junction ka ya pụtara wee banye ụgbọala kwesịrị ibu ya wee gawa Ọka, mana ya amataghị na ọ bụ n'ọnụ ọdụm ka ya dabanyere dịka ha bụ ndị omekome buru ya n'ọnụ one chance wee buru ya banye n'ime ọhịa. Ya bụ nwaada gakwara n'iru wee kwuo ihe dị iche iche nke ya gabigara n'aka ha bụ ndị ntọ ma kọwakwanụ ka ndị ezinụlọ ya na ndị ntọ ahụ si wee kpaa ihe gbasara ego ole ha ga-akwụ tupu atọhapụ ya tupu Chineke ewere ndị ọrụ nchekwa obodo Abagana wee bịa napụta ya n'aka ha bụ ndị ntọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwaanyị a dịka ọ kọrọ ihe niile nke ọ hụrụ n'aka ha bụ ndị ntọ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. birthday my friend agwa my mom na nje birthday friend so Ọkụ junction ka m banye moto na-eje Ọka na ka m na-eje birthday so ndị kidnappers wee buru m one chance ha wee buru m wee bata mọkwụrụ na Abagana ha bụ bịara na kachi eji ebe 7 so fa wee buru m wee bata Abagana wee gbaa ụzọ Abagana duto na mmemme ka ha si wee jisie ma mara m na Abagana so Abagana ka m batara ka buru m baa n'ime ọfịa kọtọkọfịa Abagana ahụ ebe a ka ha kampụ m wee na-asị ndị be anyị na ha ya kwụ the ransom of 5 million ndị be anyị sị ha na ha nwere 5 million nkịta kwa maka obodo dị n'obodo nwere ka ọ dị ha sị ya ngwa ha wetara 1 million ọ bụ na ha wetara ya ha ga-egbu m so luckily for me this morning ihe Chukwu na-alụ ndị sekuriti Abagana wee na-eme patrol ọtụtụ a so ka wee fụ m ebe ha ji na-akpụpụtazi n'ọfịa a na-asị nwanne m nwoke ya tị ihe nwanne m nwoke redio ọ chọgokwa ka ya kwele ha ụgwọ this morning so luckily for me ndị agha sekuriti Abagana jideze m sị m na m bịa na ha fụ m ka m si aga m bịa ka mụ atibezi ọkwa kidnapper ndị a gbasịsị ọsọ ha lụ about 7 in number so ihe mere m yesterday ha merụsị m arụ ọrụ mma pịa gwacha m merụsịa m arụ ọrụ mma pịasịa m merụsịa m arụ na iru m niile ha tiri m ya were ọkpọ tiwasịa m ọnụ ọnụ m abụọ ka ha tiri n'ọnụ were ụla m wasịa m anya ma n'ukwu m ha kwagbuwere isi mma wee kpụọ m n'ukwu o nwere nke ji egbo na-ezi ese m na nke ọ dị ka onye Abakaliki ọ na-asị ya na o jikwa ife o jikwa igwe na mmesi ya ọpụta afa apịa m igwe bụ nwokwuru ya ma na apịa m igwe sịkwa na chi m anya that my God is alive o nwere ihe ọbụla sara ha mee my brother nwere ego ọ kwere ha ewelu ha na-alụ ma phone ma everything dị so ọ bụ God is great and moto gafa ji wee bịa and ne moto ha ji okay boss a gafa ji wee bịa ọ boss a ka ndị kidnapper na ha ji wee bịa wee buru the girl yes na the plate number moto fa ji wee bịa wee mụ agazi ya n'ọfịa ka a chụwazi ka ọsọ Chukwu na-alụ ekenebekwanụ m ndị sekuriti na ndị yutu Abagana onye Chukwu ji ha wee lụlụ m ana m ekene Chukwu nwa ya adịla unu mma onye nwaanyị ya agọzie ori ama nna abịa na onye ori nke bịa enweta ya Abagana na-enwedebe God is great. Akụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye ekelekwa gị onye asị gị jide ka iji
onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa, iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.